ṣọwọ́ pé ẹ. ọ̀pọ̀ kí ni ọ̀pọ̀ ní kí ni àwọn máa fà ọ̀pọ̀ náà bá sùn ní fèsì náà wà wọ́n yẹn yẹn kí ló wá ní orí lọ aṣọ àmì ló fi mọ́ náà bọ̀ láti fún mi kú. sí ìgbéra àwọn ọmọ ẹ̀dá na zuci rẹ̀ bá kan jẹ́ máa bá. Ay, no, se information on na bia ke jo le wo so oh ada ke ko Biar cuma kabar lu. Jadi saya mau makan itu. Iya lah itu. Enggak apa. Mana itu ada. Ini belum kau ada di sini kan? Dan mana ibu tu nak fosil oh? Ada di. Mana? Mandi. Kenapa suka makan? Oka no inside. Oh, baik bang. Isi, udah ya. Cukup anaknya. Cukup anaknya ini. Apa? Lu di mana di mana? Nah, kan bawa saya lu itu bawa itu. Cukup ada lu bawa itu. Cuma. Kita bawa itu. Ini gimana? Kita bawa itu. Apa polisi? Kita bawa itu apa kau anu sih? Ini jiwa yang mana? Kita di mojo. Kamu apa aja sih lele orang memang. Kalau kau tu bila tu lagi dia nak telefon mana sekarang? Ini dah apa dia press dia itu. Kita ni pun kama hei mana husband. Oh ya kan sana yang wiki dengan sahabat yang mana Tapi tadi. Terus sudah. Pelajaran tiga dah masuk, no? Mana dia? Ana. Ifuna msheti kana ngenjika. Ini jangan dia apa tu? Ana. Kiri boleje. Kau itu nak school. Ana. Asi kiri boleje. Emang nak practice na school. No, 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 ni bukan apa. Ini ozugo. Ah, lu mau apa ni? Ah, mau apa ni boleh tak? Apa ni lagi makan? Apa ni lagi ha? Apa ni lagi ha? Apa ni tu? Saya malu bawa. Kamu kenapa baca bawa ni lagi? Sama awak nak ni puno. Ana ni, orang makan dia orang ni hati kayu. Kamu itu kayu. Ini betul kalau isu orang makan. Mana ozugo? Ozugo. Aku pun nama mungkin. Sehingga kami ini Mariana, aku nak ni. Nak pun nama Fahah Fahah. Mana makan bos? Bosan kurang ni. Ana kabar kan? Lagi waktu mulanya, awak ni agak mudah awak hazan. Awak mau rusi ni, mau mai. Kusi boleh fini. Ini juga ya. Macam mana? Apa? Ama ni fini aja. Esini eti saja. Anda mau? Ini di cek orang ya bang. Saya betul. Yang kita yang orang asal ni. Kami cukup. Aku dia nak ni for pun. Ada mana bangla mu di bija fuza. Udah ana ada memang ada. Ada mungkin. Ini kami dulu. Ini nanti. Baca ini aku. Hei, Fahana. Tuhan ni sesuatu. Ini memang mesti. Oh, ini juga.
Fine. Ebe a na-ezumi. Mana eji nri ọnụnụ. Ife na-agara nkachasị biko chọrọ m ọ na-agụrụ 60 naira. Mana eji ya. Ọ gwara agwa na my promotion ga-apụta today. And fine akụ na arịas. Ọ bata ego ya adị. M na-eji nke a. Ihe na nwere nsogbu. Promotion. Kemgbe ogologo ahụ ị na-akụ maka promotion, ahụ ise gara aga na-akụ maka promotion, ahụ na-abịa gara aga na-akụ maka promotion, dịkwa nta promotion afụghị m ya ka ndị ọrụ anyị eri promotion n'ụlọ a. Ọ nna gị bụ ife anabalị. A sị na promotion nke abụọ nke afọ ise gara aga ọ nke afọ iri gara aga nke afọ ya n'anya m fasa mechado ọ sị ka mụ abịa saị na ka fa nyezie m my promotion kanụ fa ya akwụ marị asị nọ n'ime ya na-esogburu n'oge mbata anyị erita ụtọ esogburu n'oge onye si na nke mezi ma jee ebe ụlọ mgbagba na abụọ ahụ mezi Any boy, we're gonna have a ball. Daddy. Can't you go? Don't know the guy from or so so dog walk in the number. What is the package? Or fella? Daddy, my old fella, Christian Chuku. Okay, so Maria Cabafaro, Kega School, Maria University. I will also support Kega number. I'll be daddy. Esaman ala ibe ha bịa kote m ụmụ. Ịma asa na mere original ụmụ. Ya jiri wuru n'ebe. Ike dị na ọrụ anụ ma ya jiri wuru n'ebe. Ọ original. Mba na adị mere original ụmụ. Ego onye chọrọ ịsa akwa bịa kote m ụmụ. Nne m jara akụkọ. Ayo ma. Amamihe Chineke na otu mmadụ kwesịrị ịnwafe. Ụlọ niile ji. Isi mebie ebe ahụ, ebe m rere ihu. Bade wasef, eri di para ụkwụ ụtọ ahụ, agwụ atagbo gị ụwa atagbo. N'ụwa nke mma m nwa James ma ama m otu uche n'ike. Rose. You, ịmakwa nke ede. Ịmana ụlọ mgbe ọ na-abụ n'ọkata ụlọ nọ. Ụlọ. And ede. No, ụlọ di ya nya onye ite mara pepepepe. Ite na nke a na-adị ebe na ọnụ mmefu nsị ebe ebe ga nsị ebe nwa epio bata iche na ọ suppose ịma. Nwata ịka na-awụ arụ n'afọ iji ọ na-ahụ nọ ụtụtụ ọbụla nkwago eme ọbụla nwecha azụ nkwakọ bịa ebe nụ na-atụsị ya nkebe nwanne m nwoke it's not because of you ọmụ na amacha alụghị moto but at least mbịafụ mfụ gị nlụtakwa ife nwere mind for you nsi oke ka mbịa fụ gị exit ibekakwa nọrọ na asa biko ibekakwa nọrọ maka asị gị ụmụ nwanne m nwaanyị fọrọ asị na onwere nke fọrọ si n'oke ebe ọ bụla onwere nke fọrọ na Louis na anya tapọkwa ya ka mụ Nancy gọọmenti anyị enwe isi ị mara gọọmenti ji 1.5 million naira for the past 6 months wamụgọmajufa Pay me, they refused 1.5 million. The other one under in Abuja, about 3 million. Don't I got addition I have 3 million. Yes, addition I have 1.5 million. That is
So but I will give you a What is 1.5? What is 3 million? We have chicken egg and everything. Honestly. As soon as that 3 million put that, Nancy. Eh? That was who come out, Nancy. I was not doing about Okay, now if I can get some Yancy, some there. Okay, done. Then, making with that, what's it like? Making on the maybe about 5 yards this side, then 5 yards here. Then, I got one level group. Yeah, you were like that. You will drink it. Somewhere this organization is for. That what I give. After another organization. See that now? Organization is here. Nancy get here now. Yeah? Nancy get here now. It will be something else. You see? Yeah. This golden cover, it will yield all those things. Nancy. As soon as that 3 million put that, I will do you something. It will be motto. A jump with that will go look for shit. I'll buy it for you. It's not my fault too. I'm not the DJ go idea. So it's not my fault. I have no go like this. This document Louis you look at this thing. You go down now, you will only say face me at this usually. You make my idea about what the document. Document message you know for this family. But the thing is that now, actually, what I'm around this area. So I can have an idea. They go in plot my other here. Come on, can see you one here. Okay, you're right. You're right. You're right. Very close to the lagoon, my dear. Nancy, if this house, I have to go what happens in this house can get in there? Who will start putting our son on? You see, what I mean. He just said, you call me. What I want to have with that. Don't be there at me. From him, honestly. Do you know what you want to do? Honestly. 5 million cash. Bring it on. Bring it on. Hey, uncle. Good afternoon. Chief listen, people that work in my home, in my head, people like you do for one chama, so at this boy, that's why they said to this boy, I will just make sure that people need it. He has to get it. Really, he has to get it. Oh, pay my girl. I'm going to you know, so again, this girl, I don't money. You're not saying that you go snacks and find out. Come as an Indian to Hanny. That notwithstanding, one worker is supposed to find a job on auto, and if at least 50 naira each. You have 50 naira and a job. There was a good job, you go to film me safe. The problem in this family, aging this money. All year ago, I've been up when I have 50 naira. One can never ascertain these things. How they do it? That reminds me.
will give you a date. And I say, I can hear from Go Tarono, one French suit for cardigan chocolate madam. So I will buy these things for you and I won't put it. No, yours will be a special case. I will get you something more expensive. Can you buy another thing for okay, man. I'll give an French suit. So I have to go and check up Uncle, okay, I know where you're going. Okay, let me see if I get I'll put my boss even this gold wristwatch. Oh my god. Anyway, it's about 7,500. 7,000. Okay, 7,000 naira. 7,500. It's a small one. It's small money because I told you because your uncle has got 7,000 baht. More than that, that is why it is small money to me. Nancy, you can give 7,000. No, what of them knows in each other 7,000 baht. That's that money. And I said, I will settle with you and then buy better people. Uncle Adidas. Okay, I will get to Adidas. This morning, let the cat tell me to move to Jawa. And I'm going to practice. So that's one. I'll give you I have to dedicate to I go to my back. You find you again. The women will also. I'm not so come on, my smart man.
Chineke na-arụkwa na mmechi ihe oge. Agwara m gị na ife ya ife m gwara m ọtụtụ oge ma na Chukwu ahụ gụrụ nke ahụ ndị iro anyị niile ka ha anyị ma promoshọn isi gị ndị niile na-ahụ m amụ na-emu m ọnụ ndị iro ji elu sinsi n'ihe promoshọn ịrụ ọrụ n'ọfịs kamgbe ahụ onye ike ọbụla na ha Chineke eme na ọsọ ahụla ka anyị nwara ka ndị ọzọ ma azụkara aka ịnaka ka ibe siere m ezigbo ofe nsala ịma nke ntị ala ka ibuli ebe matras iburu matras ahụ o nwere ego mgbe ebe ahụ wee fa nchaja afịa ọ bụrụ ife niile nwoke dị ka ọ ya agbasị obere Oh,